about social media in Ngadi room away interview. Huh? The way for Nana like a lot of girls. Okang na cham nihu. The way for that of Makana Hong Kong. A mola. Ah? The movement why the better Bukara Fogishi be not Tibia, not take at aside. I bring in what leg in. Eh? Don't let that in the Lutole yellow. I went party. I went party. Don't let that in hello. At Tana. We're friend to get front. You couldn't see it bicycle them power. Emma. Huh? We're to get front. We're friend to get front. Whatever fast, yeah. Being a lady, you want the kicker. Don't know so you the wire front of you. A lady, you want the Otele. Emma. A pogo could not get me where Kyle. The body king I got. Don't on the wire front. Don't on the wire front. Don't know where you can be outside that. The wire front, where you can be outside that. Look at. Look at. Look at. Brought no yatro, no one. Bianga Biana, say, man. Yeah, I would have phone with it. And therefore, 24. 24. And therefore, you get 24. What pack can proof phone again? But little volume phone again. I'm a little lemon. They say therefore, 24. I don't need a quote. 24. Okay, Mono, just no tunga. The man who got Honaka, Monke Mono, not the banana errala, no tunga, my dog at you. Let Kebiaga get that. Beg me who knock on your regular and Monke Monoma. The way who get knock among Kemono, Mama, may get a finish yapo. I'm sorry. Do. Oh, yeah. Come on, I'm going to go social media and in them got the room of get you. Yeah. We show we cannot. We show we cannot. A man, I want to make a no job. We show we cannot. A man, never that's one no job. A quick man, who knock among Kemono, just not to Ghana. The phone and I get below to get last. Yeah, okay, would you? Then they say, I go over. Yeah. Okay, they can wind their Nigeria, I must go. Go back, man, who off, man. By your coga, Chile, Cabacco. Sorry.
Done as a the Lerozan. Whatever Vasipia. Right. And you see to a dick or husband. Husband. Yeah. I know didn't they got you. Husband get you. I would. That would have phone. Husband will see. Yes, I'm gonna. It's a good minute. Asim na husband budi. You're going to husband would you want bingo? Sabamara Iru ka onye monke mono nwa horo no tunga. Pranga be kwam husband would he? You're going to husband would he? Oh, to all the neighbor, the quote no she know him, he probably no. Branga, a church here remove you here. Church here remove you here. Sorry, do. Each woman wine in the jiga way branga begum husband would. Na mami wonye Plateau State, Ibranga begum husband word. Esiba hage. Nemelu. Kushoku ike. Chinemelu. Were phone anji na kama na hineku. Esiba hage. Chinemelu. Chegene. Chinemelu mu. Chinemelu mu onya. Onye abasilim. Ida fole. 25. Jumole. Ewepam. Iwonye be. Abu m onye Anambra n'ihe local government. Ebe ni ya la local government. Osumo village Amadu. Kwe ihe mega ka nke atụpụrụ na garden ya. Na otu nga meme gị interview ti ihu gị nọ na ka m chọkọ nọrọ. Ọgwụ imeta gị smile gị flash ya. Imeta gị flash ya ka onye nyere banana. Imeta gị flash ya ka onye nyere banana. Respect onwe gị na meme gị interview ya o. Nne na nna gị ọ dị ndụ? Nne m anọrọzi ma nna m ka nọ. Hey, Donna. Ndo, pago ọ dị ndụ? Yes, sir. Okay, no. Try. Half quarter orphanage. Ụmụnne gị ọ dị ole? Ofu nwoke. Kwusie okwu ike, eh? Ofu nwoke. Gịnị onye tọrọ? Atọrọ m ya. Ị gbara ara mbụ? Mba. Gịnị ka ị na-arụ? Ana m esi nne. Nwanyị mama put. Ị gaala nga mbụ? No, mba. Kwusie okwu ike. Aga m ebutu gị hịa. M ga-ebutu gị hịa. Mbutu gị hịa na gị hụ. Anya m agwa gị na kwusie okwu ike na. Otu yiri ndị. Just mepee ọnụ gị na-akpọ okwu na. Abara gị apịa ma nwoke. Otu yiri ndị mepee ọnụ kpọ okwu. Onwere mgbe nwanne mpa gị ọbụla ma nwanne mma gị gbara ara? Mba. Ijiri aka gị gba nwoke enyi mbụ? Mba. Ị hụla nga nwoke enyi nwa mamịrị mbụ gị were anya lekwasị ya n'elu amụ na-ele amụ ya anya? Mba o, ha mee ya nwoke ya nwa m ntị na. Ha? Emenube m ya. Anaghị osiri ike? Ọ dị nọma. O siri ike ọ dịrọ. Kwechiri ihu gị ahụ na kwechiri ya. Achọ m that touch from you. Kwechiri.
they were who knock our safety boot, Ibranga Beata Koshrimeza. Let me share the knocker, shoot the police. Branga Beata Koshrimeza. They really how many times did they day? 2 times. Yeah? Mboliabo 2 times. Ile poka kine me omenala. Na-aga. Koke na-aga. Catholic. Izolo himbo. Mbao. Ewepụla nwa mbụ. Mba. Enwere ihe wụ nsọ obodo unu ịma nọ n'obe unu nke ịma ọ ga-wee chi ilu di ị ga-abụ ya n'obi tupu ị gaa lụọ di ihe unu na-asọ asọ. So nke mma bụ ọbụna nwaanyị a na-anụrụ be anyị n'obodo anyị o di na nwoke ọzọ di ya ma nli osi. Ma di ya ma kwanụrụ garị eri osi gịnị ga-eme? Ọ ya anwụ. Di ahụ ga-anwụ. Ịnọrọla taa gị na-ayị nwoke ga-eweta nọmba onye a were nọmba onye a ha amaghị na ị na-ayị ha different men gị na-ayị ka reason mere ị na-eme sọchịtị ya ọ na imeli ya mbụ. Na-emebe m ya mbụ. Enwere pant gị pụrụ epu? Mba. Enwere mgbe a tagidere gị otele gị na-eti ka fan mebiri emebi iwoyi. Mba. Ọchịka ọgbala gị mbụ, ọchịka amụ ọgbala gị mbụ. Mba. Ị ga like amụ ukwu kọwa amụ nta. Nke ukwu. Achọm that touch from you. I'm going to do the important. Achọm that touch from you. Ị ga like amụ ukwu kọwa amụ nta. Nke ukwu amụ ukwu. Ọ ya ga weta size nke ihe imiri ba ya amụ ukwu. Chọọ ihe nọ dị a weta size ihe imiri ba ya amụ ukwu. Akwa m na-ekwu this guy da chọọchị na m na-egwu egwu ya. I'm comforting because you just not okay. Come home here, we putara. Tell Rosanna. Ese. Ya nke kpọrọ amụ gịnị? Ọ ka mma danụ nke ha ka phone ka obere phone. Size aka ị na-like. Ọ dị okay. Normal size. Achọm that touch from you. Achọm that touch from you. Otele. WC. Yeah, was toilet size Otele. Atagidege mbotara gidege gesi chere. Line chere na ike agwụgo m ka ọ na-afụ m ụfụ. Don't ask me that question. Atagidege mbogasi chere. Mba. Enwere onye unu na-akpa egwu na family mpage. Mba. Imbe side ono n'ụlọ unu. No. Mba. Ndị ogbe agbala ahụ ga-enyi mbụ. Mba. Ndị na-eji anya mbalans ha agbala ga-enyi mbụ. Mba. Iwe onye oshi. Mba.
ija ngamu Mba. uki ko gala ge mbo Mba. enwele mgbe ị nọ gị na nwoke na-akpa ya asị gị biko dịka enyi gị nwoke na gị so ọtọ gị picture send area gị send area Mba. gị na nwoke ọ nọrọla mbụ gị na asị ka unu mee love gị Mba. na social media niile nwere onye ji nọmba gị Mba. kemgbe ị pụtara ụwa mmadụ ọgwala gị okwu ọlụlụ Ya. ka ihe mere na onye ahụ gwara gị okwu ọlụlụ alụ gị I like Lomia, and ụfọdụ bụ ndị a na-ebu ka n'isi, and most of ndị a na-ebu ka n'isi na-adịcha alụlan. O bụ ka n'isi. Okay, o bụ ka n'isi. Okay, ọ ya mere like ya. Okay. Mmadụ ole naanị ya nwa bịara afọ ọlụlụ? Mba. O nwere ndị bụ like agbata group ya, like esi from family, but ana m adị interested. Pọ na ahụ ya tara na-enweghị ọbara anọghị n'ahụ. Genotype gị? Blood group gị? O positive. Phone number gị? 090. Leno voice gị? 311. Ọ bịala ịwọchịchalịa. Ịwọchịchalịa kwa izu ole ike ịwọchịchalịa. Mana ịdị wicked. Come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Or what I am bag. You watch it ya get back. You just know what ya taku shares again for what? Subscribe or for this place. And a phone number. You to voice you should higher. If not Pelana phone number, how high? Olu KG potassium now. Kebi shina no irai. Okay. Phone number 090 311 655 46.